Oh ya o ụmụ ibe ndị ndozi ọdịnala nwanne unu nwoke nọ nso ekenekwa unu. Anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo, anyị na-ekene orie, na-eke na afọ, na-eke na nkwọ. Anyị na-ekene ndị mbụ, na-ekene ndị ọkpụ na ndị egede, na-ekene ndị dunyere anyị ọrụ. Anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo, ndị kwere n'ihe otu kwuru. Ndị ụka na-agụ egwu si agaghị m efe chi ndị ahụ ejiri aka mee. Ọkwa anya nwagoro dị egwu, ọ bụghị m nwagoro ya o. Ọgụkwa ya n'English, I never worship man-made God, man-made God. Ọkwa ndị ọdịnala kwuru okwu ahụ, ọ bụghị ndị ndozi ọdịnala kwurie. Mana ọ bụ mmadụ si ya na-eje ụka ka o je mara onye bụ Chukwu, o wee sị na nyanwa na onwe ya agaghị akpọ isi a nye ihe apịrị apị. Mana nke ahụ ọ nyabara na wọlụ, jugodi na onye ahụ nke ahụ ọ nyabara na wọlụ, ọ bụ ya kere onwe ya. Enwe ihe m ji eji okwu a ebido okwu maka na ndị Igbo, ịtụ ilu n'Igbo ọ dị mkpa. Akụkọ ifo n'Igbo ọ dị mkpa maka na akwụkwọ aha ndị ụka bụ ọ bụ ilu na ifo bụ ihe ahụ. Ọ ya ka eji wee zụọ anyị, ọ ya ka o ji eme anyị na-ekwu okwu. Anyị a na-emetụ aka ebe aha maka na ebe bụ na nwata na-ebe akwa arụ aka, nne ya anọghị ya, nna ya anọdị ya. Ndị Igbo bụ ndị eriri eri ka ha bụ, ịghọtago. Now amụrụ ndị be anyị n'ụlọ ụka, 99.9 of them amụrụ ha n'ụlọ ụka. Oke, kịta anyị etetego n'ụra marazie na asara anyị isi. Nwanne, ihe ị kara ime bụ ijekwenu je mara ihe dị na datin enyere gị asara gị isi, and ọ bụ ihe ị ga-amụtanwu ị na-ede. Ọ bụ ihe ọwụ skuul. Otu ahụ esi wee nọchọkwa gị n'ime ụka, otu ahụ nke a ga-esi wee nọchọkwa gị the hidden of that knowledge, because in your system that knowledge is what is running in your system. So for you to understand anything outside that system, you must understand what is in that book. Only system running in your vein is that book. So ndị a maka ihe na-ekwu destiny wey, mana sometimes ọwụ na anyị anaghị ege okwu ihe mmadụ na-ekwu. Had it been na ndị be anyị na-ege ihe ndị ndozi ọdịnala na-ekwu, their life will be better and easy for them. ịghọtago. Akwụkwọ ahụ ịfụrụ ebe ahụ enyere gị, okay, now ị na-ajụ mmadụ na Facebook or whatever na street, si ya kedu onye bụ Adam. Ndị nwa na onwe gị ma onye bụ Adam. Adam na Eve eji mkpịsị ngụ Adam wee kee Eve, is a lie, yes, but ngụwa na-agwa onwe gị, ngụwa na-agwa onye ụka na ọ bụ a lie, ịma ya, ịma ihe ọ bụ. Ngụwa na-agwa onye ụka na Adam na can you nna nwanne, enweghị ka a ga-esi ewere mkpịsị ngụ mmadụ wee kee mmadụ, yes, ọ asị, ịghọtago. But ngụwa na-agwa onye ụka ahụ because na Baịbụl ọ bụghị asị, na Baịbụl ọ bụghị asị, ihe mebụ na ilu ka ọ bụ ilu, ọ bụ akụkọ ifo. Ifo is ọ bụ something hidden under something. So for you to be wasting your time to telling somebody na agaghị ewere mkpịsị ngụ mmadụ kee mmadụ, go and begin to study those things, because enwere ihe a na-akpọ na science now. Everybody, this is open everywhere. Atom is everywhere open, because name, forget about name given to it, go for the structure, because you are a human being. Inside your body there is a system running in your vein. So remove atom, remove Adam from religious perspective, because ụmụazị nke ahụ bụ akụkọ ifo, bazie na practical one. So it's your job to go and do these things. So ịnọdị na-agwa onye ụka si ya na
Eve agwọ anaghị ekwu okwu, agwọ does not talk. So but ngụwa na onwe gị na-ekwuzi okwu ebe ọ bụ na ịgafe go that level, your job now is to go and begin to study what agwọ symbolize, because agwọ anaghị ekwu okwu. So all your job now to go and know kedu ihe ndị a na-achọ ịkọwa with agwọ na-ekwu okwu. Ọ bụghị nọ na Facebook na-waste your time. You got to go. Now Adam and Eve, ebe ọ bụ na enweghị ike isi were n'ahụ mmadụ wee kee mmadụ, then ke ihe Adam pụtara ọnwụ na Adam bụ atom, then inside atom enwere proton, electron and neutron inside atom. So how do these things procreate? How do they work? Ihe a bụ ihe ị kwesịrị ịga mara, all something they need to nurture you, tell you how these things work. So ịnọdụ na-waste your time na-debate with onye ụka na-agbagotebe ngị ma ọ bụrụ na ịgbagotego to the level na ị ga-emenwe understanding that code etiri ebe ahụ, then you begin to go and study the code instead of, because ajụọ gị kedu ihe bụ Adam ịmarọ, then ngị nwa na-agwa onye ahụ agwa, you are just wasting your time. So it's better for you to go and study what is Adam, because Adam is atom, pure truth. Ọ bụrụ mmadụ. Ndị Igbo na-akpọ ya amadi. Adam atom, ya bụ amadi. Eve ya bụ ọha. So ọ bụrụ na ịmanwụ these things in your own language, ị gaghị amanwụ n'oyibo. So ọ bụrụ about ma agwọ oriri mmadụ ma orihi mmadụ, ọ bụghị ma agwọ okwuru okwu ma okwughị okwu, ọ bụghị ma ekere mmadụ from mkpịsị nkụ ma ekere mmadụ from mkpịsị nkụ. No, ihe a na-ekwu bụ is about you. Ị nweghị ike ikwu nwa osu or amaosu without Moses, because all energy. Ị nweghị ike ịkpọnwụ electron without agwụ, because it's electric. Because for electric to work, otu ahụ agwụ si aga ka o si aga, because agwụ na-aga left right. For you to generate electric, you need the positive and negative to generate electricity. You got to go. So all these things were only feel na ịgafego the level of church, then you go to the level of practical, begin to study, to nyere onwe gị aka, help yourself, because world, heaven, hell help those who help themselves. Nyere onwe gị aka. The hell you hear is oyi, not ọkụ. Hell fire, hell is oyi, heaven is sun. So darkness is the heaven, light is the hell. But to because of your eye, then use image to deceive you. The same thing ndị magicians na-eme, ọ ihe eji wee jide gị n'ọrụ. So you must see your left from your right because of the kind of education eji wee flow your mind. Ọ bụ oyi, oyi ya bụ hell, because ọwụ ọdịda anyanwụ. Once there is cold, anyanwụ goes away. Oyi bịaghana, winter bịaghana, goes away. That's why they call Europe western world. Ya bụ ọdịda anyanwụ. That is the disappearance of sun. That is frozen of the mind. But that on their opposite, because why? Ha created Jesus for a purpose. Then change the map of the earth. Were Europe tinye n'elu for the purpose. Were Africa tinye n'anị for purpose. Were oji mee ekwensu for purpose. Because ha nwere ambition to create what is you. So for you, ọ bụrụ na ịnọdụ na complain about these things, you gosi bụ na you don't even have your plan. Because ha na onwe ha made this plan. Ha mere the plan to make themselves, impose themselves on you. You got to go. But ngụnwa na onwe kere plan e mere to make sure that your kids believe na the lie of the West. So enweghị any plan, so your kid will believe it whether you like it or not, because ngụnwa na onwe gị nwere anything e mere to counter the lies. You got that? So ọ bụrụ na enwere ihe ime to counter this lie, this lie will penetrate even you. Ị gaghị amadi, because these lies are based on magical letters or they are based on magical psychology. It's a psychology. So ọ bụrụ na ịghọta how these things work, ngụnwa na onwe will be a victim without even knowing it, because ha drag go na into the country something. You have been dragged into money conscious, into country conscious, everything. You mad him mgbe iji wee baa na the game self, you don't even know when you enter into the game. Mgbe nna nna anyị ha toro
all the whole village nwere mbụbọ, every house ọbụla nwere small scale ebe a na-akọ ugbo. Ọ bụ asị ka ọ bụ eziokwu? Yes, people only live in the village because in the village ha nwere ani to cultivate. They have small scale industry ebe ha na-eme ihe ọbụla. Ndị na-eme mai is industry because ịkọpụta ọka gị iwere eme agidi is an industry, small scale industry. Ị na-akọ ugbo emesijere ya n'ahịa. This is what we call community steady economy because ọ naghị arịa ya, ọ naghị ada ada. Capitalist is based on fake. It's a fantasy. Money don't exist, but then push you towards these things. You have been bamboozled and deceived. That is why you don't have peace. You want a peace of mind. You want a peace of mind. Mata ị na-agwa ndị buy something, they are busy chasing shadow. My friend, chase your own shadow inside you. Ọ bụrụ na ị chase go the shadow inside you and get the shadow. Trap go to your mind. When you trap your mind, you begin to talk about somebody else. Trap your own mind. Jide go to your own. Nwanne ijidebe nwe ewi n'aka ị na-achọ nne ya. You don't have your own mind, ị na-achọ nke onye ọzọ. Jide go to your own. Get your own mind, then you talk about somebody else. This is simple. Nna nna anyị ha nwere mbụbụ. All these things are symbolism. Nwanne ma ihe mere ha ji wee nwee mbụbụ na ya adị ha. Because charity begins at home. Onye enweghị mbụbọ na be gị, you don't cultivate. How do you cultivate somebody else? How? Ị ga-abụgodo ụzọ wepụ ihe dị gị n'anya before ị na-ewepụ mmadụ. But now we are playing a part of movie given to us by these capitalist Western emperors. Yes, because ha nwere ambition. They created a dream, then begin to make this dream a reality. Then the problem is that because life is about memory. Then inject this memory inside your genetic system, but they never absorb the system they gave to you. If Rudy came here, so your future, because onye ọbụla go and do your own research. Anything I tell you, any memory in your body or your brain, that's your sperm, that's your seed, or 50 or 70% of the information in that gene ọ bụ ihe ga-aga towards your future. Because once ị na-eti something na computer, all those ones don't even the computer must make space for the new ones. Yes, enwe ihe na-akpọ automatic format. Like ọwụ na itinye foto na picture na your computer, na computer jube, ị ga na-eme erase something to put new ones. So once they give you these fake informations, the original informations in your body automatically erase, because they need somewhere to put new ones. That is why ọ bụrụ na na-aga school na enwe holidays, emepe school, most of ihe gota before ichefuwe ya. Ma once you stop to focus on something, you begin to forget them. Yes, because new information take place. You got that? So that is why nna gị ji wee bunye gị udu ahụ a na-ekwu nwaanyị aha bụ udu that time na-echu mmiri. Ị ga-afụ spam aha na-echu mmiri otu aha, ọ ya bụ udu ahụ efuru n'isi ya. Nwaanyị ahụ ị na-afụ the middle, ọnya nwa na-akpọ mitochondria, ọ ya bụ udu aha n'isi, ọ na-eji ichute mmiri. Ọ wụ this thing ka na-awụga about chu mgbe ahụ ọ na-ejesi na mmiri aha ka a na-akpọzi ukwu, which is the concentration of energy, which is ebe a ga-akpụ dị nwa, which is the procreation. You got that? So all these things nna gị nyere gị na symbol, but you got here. That is why just in the Bible, nwanne ebe ahụ ị na-eji ụzọ adịghị. For that in the Bible, the same thing in Quran. For that in Quran, the same thing in Torah. For that in Torah, the same thing in Hindu. For that is Hindu, the same thing in Buddha. This is the same thing, but for you to have your own people, have your own place, you must have your own book. All the same thing kind of is about sun, moon and star. Nothing more, nothing else. Enwezi ihe ọzọ na-akọ, mana ọ mara ihe ọ na-akọ. So ndị nwe na-waste your time na-agwa, ọ bụrụ na ị chọrọ ịgwa onye ụka okwu,
go and get the right information in the Bible, place here to his face. Si ya nwanne, agwọ can never talk. Nekwe ihe agwọ meanere ebe a. Nwanne ọ gasịkwa because that book ọ mmadụ dere ọ bụghị ndị mmụọ. Onye ọbụla ma ihe agwọ aha pụtara, hear that thing, they will know that na ihe a bụ ihe na-ekwu truth. Because nwanne, anything truth is based on information being given, whether lie or false. Whether lie or false. Because oke hụrụ asị, ewere asị na agwa gị ya taa, agwa gị ejikwa ya nwanne echi, agwa gị ugboro ise ma ugboro iri, believe as truth. You got to go. So nwere ndị na-ebelieve na fantasy as reality, ha ma na asị o, but they still keep on believing it because ha achọghị lose that illusion. Yes, e nwere ndị mma na something, egwe ya something na ọ ma na asị, but o prefer to live the lie than to live reality because the fantasy of lie the very sweet. Yes, but nwanne all temporal. Anything fantasy will temporal. That's why we are going now. Ọ ka mma na anyị bidoro n'oge jewe nachigaba azụ to that economic community economy because capitalist no more capitalist is over. Nwanna na-eme unu ihe a na-eme unu bụ eriri unu eri otibere anya afọ ụzọ. Now ka m gwa gị one thing, jee were milk were milk, one glass of milk, one spoon of milk, were tinye na ngaji, were $100 tinye na ngaji, gwa m nke ga-akada weight. One spoon of milk and $100 tinye na scale, gwa m nke ga-akada weight. So this milk value based on production. So onye ọbụla produce na milk, the value of the one spoon of milk is the value of that one spoon of milk. Gwa m the value of that $100. Ke the value of the $100. Owu na America e produce ho milk, the dollar is valueless. The dollar is valueless because money is based on nothing. That is why they fight for oil everywhere in the world, because a na-ele oil with dollar. Imaho ihe eji ede oil with dollar to make dollar value because it's valueless. The same thing Europe, ngwa na azụ ngwa ahụ, all those things which are value of Western currency because they had nothing to make their money value. Gaddafi kwuru ya n'okwu achịrị ata. Gaddafi kwuru ya si ndị Africa bịa no ebe ọ bụ na anyị nwere gold na diamond ka anyị were no destiny our, because money is nothing. Only when money will become something, unless me mere a value with the natural production ihe na produce. If ndị Igbo can produce 40% of what they consume, 40, I tell you, no place on earth can ever stand them because ndị Igbo nwere largest population. 40% of our consumption. This is simple mathematics. Yeah, simple math. Why anyị ji eme omume otu anyị si eme? Why? Aghọtaghị m. I will consumers, but kedikwenu ebe ọ bụ na our ancestors, nwanne onye mma m ga-ajụọ, my father ọ na-arụ chalk, ọ na-arụ so many things. You got to, so ọwụ na these things na-agwa ụnụ ebe a iziri ya ọwụkwe na-agwa ụnụ, my father ejekwaghị anywhere to learn it. Onweghị ebe o jere to learn these things. Nwanne, begin to make your own improve. Aka enyere gị ihe enyere gị aka for produce, I will save you. Your hand is your savior. Ihe mere ụmụ anụmanụ enwe ihe a na-arụ bụ na ha enweghị aka ote ya nwere. Nnụnụ nwere ọnụ aka o ji akpa akwụ, enwezi ụkwụ na aka. Nwanne, I bet na look at China anya ọtị. Ịmakwa na mbụrụ president iburu datin bịa na China atụọ m gị ma nga. Mbụrụ president of ndị Igbo iburu nonsense ya from China bịa here atụọ akakuleti datin ibu bịa there ije nga ihe ahụ ibu bịa there ha niile nga ị ga-ejebe agụsị ya dị ngwa ahịa onye ọbụla ọ dị atụọ gị nga n'ime. Agụsị ya dị tị na atụọ gị nga datin ibu bịa there na akịrị ihe na-eme anyị. Ije China ibute nonsense ibute ka anyị na-eri. Nna nwanne, why if we produce this machine, we create job for our people, then ihe ọjọọ a na Okeke na-arụ ọrụ, Okafọ na-arụ ọrụ, onweghị onye ga-ezu ibe ya ochi. Make your people busy. Nwanne ihe abụrụ about government. Go and see, jene na ihe post na Facebook.
nwanne community economy is not about government. Ọ bụ anyị nwa needri create within ourselves, begin to do the business within ourselves. Na anyị ema avoid the external influence. Onye ọbụla bụ ngwa ahịa bịa ebe anyị agaghị ego ya. Anyị kwụsị ịta anụ ndị ugwu, kwụsị ịta yabasị ndị ugwu, kwụsị ịta nka. Onye Igbo kama onye Igbo enwe ha anụ anyị eribe vegetable. Ọ bụrụ na anyị afụ ha anụ n'ala Igbo anyị eribe vegetable, nwanne efi ahụ ga-anọgide ka nka, ọkasịa nka ọnwụ na old age. Anyị akwụsị iri anụ. Ọ bụrụ na anyị azụ nwe ọkụkọ ka anyị kwụsị iri ọkụkọ, anyị eme ya ọ bụrụ onye ọbụla afọ riri ọkụkọ ebe etie isi ya na isi aba n'ime. Onye unu ga ebe n'ọgbọ anụ ọbụla afụrụ eniwu ya, ọ bụrụ na efi a abụghị efi Igbo, onye agha butere dị efi ọ ga-eri dị efi sọsọ ya. Onye butere dị efi ga-eri dị efi sọsọ ya. Ị gaa n'ime ahịa na-eri yabasị, onye na-eri yabasị aha enene yabasị ọwụ na ọwụ nke ndị Igbo, ọwụ Igbo med. Igbo med ga-ebu afa, ọwụ na ọwụ Igbo med ọta dị yabasị. You got to go. So Igbo na ịma how these things, because in Europe ndị mmadụ chebara racism bụ black and white. Ọ bụrụ about black and white, is about consumer plan. That's why onye ọcha je ikebe na Spain here, ndị China nwee shop, ndị panya anaghị ekwe eje ebe ahụ. Ndị China na-eme employ their own people. Ọ bụrụ na a na-arụ plumbing, China ga-akpọta Chinese plumber na Spain. Mana ndị Igbo chi ịrụ plumbing na Spain enweghị onye Igbo plumber. Na Australia amaghị m onwe Igbo plumber, ma amaghị m na America, mana ana m ekwu ebe mma. Even na ala Igbo anyị enweghị ike just professionalize ya our thing. Ndị na ala Igbo na-arụ ụlọ, ị chọrọ ịrụ ụlọ, but enweghị any people nwere something like institution na-train workers for building. Ihe m na-agwa ụnụ bụ ihe abụ ihe anyị ga-eme o. Ihe m na-agwa ụnụ ya now because ọ dịbe before us. Ọ dịrọ mmadụ nọkọta ọ na-akpụ blọkụ, onweghị onye gwara onye a ka esi akpụ blọkụ na enwere certain cement ị ga-etinye ka blọkụ a wee sie ike. Enwere aja ị ga-eme ijiri blọkụ a maa mma. Enwere ihe ị ga-eme ime, that is bricks eji arụ ụlọ now. Na eke ị ga-esi eme, na ị ga-esi eme ihe itinye in certain degree, ọkpọ akpọ karịa, ọma mma karịa, iche njikọlọ na ihe ị ga-eme itichie ụmụazị ka esi enwe akara aka, kụziere ha ka esi abụ uru. Ọ bụ the only way life goes. Ihe m na-agwa ụnụ, the only way life goes. Ọ bụrụ about country, because when if you have the country you can still be the same body. Ọ bụrụ na ị mara ihe ị na-eme, mara ihe ị na-eme, ọ bụrụ about country, ị ga-ebido godi ebe a. Ọ wụ imesịa, if you master your mind, then from there you transcend to the next level. First of all, master yourself. So ndozi ọdịnala is mastering the Igbo race. Ọ na anyị masterzie the Igbo race, anyị balance ya, mgbe ahụ anyị aba economically anyị ejidego ana Igbo, politically anyị ejidego ana Igbo, community anyị ejidego ana Igbo, in any which way. Iwepụ Okeke tinye Okafọ, onye rere nkịta goro enwe, ofu ihe ka n'obe. Iwepụ Okeke tinye Okonkwo, onye rere nkịta goro enwe, ofu ihe ka n'obe. Nwanne ofu onye anaghị eriri ọha, ofu onye anaghị erikarị ọha. Ofu onye enweghị ike isiri ọha nni is impossible. Amaghị m ebe unu si mụta ihe unu na-eme. I don't know where you learn it, because ihe na-asụrụ gị Igbo ka ahụ m onye Igbo. Ofu onye anaghị esiri ọha nni. Ihe mere bụ na because of na sometimes human being are not the same mentally. You got to go. So nwere ndị dị weak, yes, but ndị agha dị weak, ọwụ ndị agha dị heavy in brain, we always have ndị agha dị weak to elevate. Your own is your own work to, because you cannot do it alone. You can't have me alone. You got to go. So he need remember to arm those weak ones with knowledge so that they can elevate themselves. That is what your nna gị do. Ọ ihe nna gị mere mgbe afọ na ọ na work ma ihe ha mere, they want to separate your land and take over your land. Ma ha mere, hey, werezie that man inside you, separate here from you. I were magneto kụwa ya, ịchọzie ka ijoin the magneto ọjụ or resist onwe. Ọ ya bụ the god, external god ị na-afụ now. Ọwụ na i were magneto kụwa the magneto, chọzie ka imekọta the magneto ahụ ọnụ ọjụ ọ na-esi ọnwụ. So ewepụgo the god from you, mezie external. Ị na-achọzi ka ị na-agwazi okwu, ọ na-ahazi anụ ihe ị na-ekwu. Yes, because all the person nọ n'ime gị ka e were wepụ.
ọ gaghị work ya plan ihe na nwere psychology ka this is psychology because you can never ask what is inside you. It's impossible. If you are able na-achọzi ihe dị na ụmụ nọ n'ilo ị gaghị afụ ya. Nwanne ị were key gị debe na kitchen na-acha na palọ ị ga-afụ ya. Ị gaghị afụ ya na ị were key gị debe na kitchen na-acha na palọ you can never see it. That is the problem. Nna nna anyị gwara anyị si anyị na nwanne ka ọ dị n'ife ka ọ dị na mmụọ ka ọ dị n'elu ka ọ dị n'ala. Everything about Chukwu, Chineke, Amadioha, Ekwensu, Agwu, everything is about the structure and energy, cell movement in human body. Emezie in allegory ti na akwụkwọ ka wee zụọ ụmụazị na-eto eto. Ụmụazị na-eto eto ya ka okenye buoro na-akpagharị. Ihe eji azụ ụmụazị na-eto eto ka e wee program o brain so that nwatakịrị atozie ọmazie na Adam bụzi atom bụzi amadi. Mba, anyị ewerezie Adam na okenye agadi nwoke buru Adam n'isi na-akpaga ijuzie ka esikwenu how far Eve eji wee werezie mkpịsị ngụ wee kee Eve ọ na-ataghịrị ọnụ. Iju ya ma agwa na-ekwu okwu ọsị mba mana isi believe everything in the book. But ụmụ ibe ọ bụrụ na ị ga-ajụ mmadụ ihe a biko for your own benefit jee study ya all those things how they work because ịgwagodo onye aha datin yes of course onye ahụ amaghị ọ ga-asa gị but for your own benefit you need to ịma ya because ọ bụrụ na ime i-develop bego already continue the way of development begin to develop continue but you must have time to study do more jee chọọ ndị mmanya ka ha gwa gị ịma because anaghị amacha ihe amacha go and meet those people manya ka ha gwa gị ka ha kụziere gị how these things work for your own benefit because that electron nọ n'ime ga-agwa ha nwanne ọkụ ị na-afụ ya ọkụ once ọ na-eme expand the knowledge a na-eme expand ụmụ ihe mmadụ ga-eme ọgwa gị ịmara na datin bụ asị ịmara na eziokwu mgbe ahụ ịmara ha the brain ga-edu ha na capture eziokwu na asị ịmara na ibidogo to grow. Anytime your brain can capture lie and truth from that moment itobego you have begin to grow. Mana ọ bụrụ na your brain can never understand the lies and truth nwanne mba ka gbasie mbọ ike ịghọtago so n'oge eruru gị o ruoro gị onye o ruru orie. So ihe anyị na-achọ ịgwa ndị Baịbụl na ndozi ọdịnala bịara ka anyị dozie anị anyị n'aka anyị because anyị chọrọ ịgwa ha na this development of life started from Igbo land. O bidoro na anị Igbo so nwanne I need him government for anything. I don't need it. And which na ndozi ọdịnala enweghị ihe anyị ji gọọmenti eme. Community nwe every government of this world based on NGO kwụnụma. Private sector go to any world on this world also Africa. That's why onwe ihe ebe ahụ dị mma. Africa enwe ihe na-aga aga ebe ahụ. Go to every world development and developing world all private companies nwe every single business ihe government nwe security and ọ bụrụ na ha ekweghị enye gị security nye onwe gị ọ bụrụ na ha enye gị security nye ya onwe gị ịma ya security inweghị you can never bring your nna nwanne secret service ma ndị ha ọ na Africa ka na secret service na-eyi akwa DSS ọsọ na Africa ka secret service na-eyi akwa DSS na Europe secret service anaghị eyi akwa ịma ha ndị ha so ọwụ na otu nọ now na unu nwere largest group on this earth and they have security service that means ịmara ihe a na-akọ enid ihe kwụgwọ ụgwọ ihe a bụ ọrụ mbada iwe enid ihe kwụgwọ ụgwọ to do it for your mgbe ndị ochie ndị Igbo anyị na-enwe mgbe ahụ na-eme ndị ochie na-abịa na village ọkwụkwọ mgbe anyị na-eme nche n'aka anyị ji aka anyị na-eche nche onye ache tata ndị eche onye eche ndị ache tata echi ndị eche ọ na ya eme ihe n'ala Igbo nwanne ọ na ya eme ihe jee jụọ ndị mmadụ na so ọ bụghị about nche we can form nche n'aka anyị nwanne niile iji egbe n'aka na akpa anyị amana Igbo onye nche nke a bụ iberibe ndị gọọmenti fụ agbagbuo ha gị ịghọtago so inidi iyi akwa wee mara iwe onye nche ma onwe ya ha ma onwe ha ndị nche niile kwesịrị ime onwe ha mara ihe ha na-arụ mara mgbe a ga-eji na-eche nche so otu anụnwụ ịnọ kịta irubeghị nche nke a na-eyi akwa ebe ọ bụ na nche nke a na-eyi akwa ka dịgodi n'aka ndị ọzọ
unu eme nche nke anaghị eyi akwa. So onye nyote ọkọrọ onwe ihe a na-akpọ enyote ọkọrọ eze, onyote ọkọrọ eze, onyote ọkọrọ, unu eke nkwụcha na nkwụcha abụghị ụjọ. Pụtụ mba nke anyị bụ anyị na-ekwugheri, anyị kwughericha nọnten, enwe ihe a na-eme, adị mma polisi, adị mma kọtụma. Anyị ga-ebido godi na this community development nwanna, anyị ga-eji aka anyị anything ọbụla anyị ga-arụ n'aka anyị, ụlọ anyị ga-arụ n'aka anyị, ahịa anyị ga-azụ n'aka anyị, ụzọ anyị ga-arụ n'aka anyị, nri anyị ga-ere n'aka anyị, mechin ọbụla dị n'ụwa anyị ga-eji aka anyị rụwa ya. Ihe ọzọkwa ya rie anyị ọkwa ndị mmadụ na-arụ ọ ndị mmụọ. Ndị China ọkwa mmadụ mụrụ ha, ndị Europe ọkwa mmadụ mụrụ ha. Nwanne ọ bụ onye kwuru ihe olesi ma ihere anaghị eme anyị, olesi ma ọ bụ na ihere adịghị anyị n'anya. Ọ bụrụ na ihere dị anyị n'anya anyị tachie n'obi. Nwanne a na-agụ 1 before agụọ 2. Ka anyị wegodi na ndozi ọdịnala ka ọ bụrụ 1, ka anyị si na anị anyị were na ụkwụ chọọ ihe daa na mmiri, ka anyị jiri na ụkwụ chọọ ihe daa na mmiri, ka anyị focus godi na that community development, hapụgodi ihe ndị ọzọ. Anaghị nwanne a na-ajụgbu ajụgbu were aracha. Ka anyị were godi ndozi ọdịnala were bido, anyị jiri ebido all our people, because ịma na ndị be anyị na look at ndị ụmụaka niile na-agụ akwụkwọ. Ka m gwunu ka ihe ọjọọ si abata n'obodo, once ewepụrụ that economy from the people, bank ihe ọjọọ si abata. Because TV ọkwa ha na-watch Davido, onwe onye na-ama ha na Davido zuere nwunye Porsche ọkwa asị o na TV ka ọ zụrụ nwunye Porsche o Ferrari na TV o. Now this thing na-eje eme activate neurons of money conscious in your brain. That's why they flash that in Instagram, Facebook, and because they want to corrupt your mind. And ha ma na-enwe ihe na-eme, the next thing ibido gbaba kalokalo na Nigeria nwere mana bet Nigeria na-emeki 60 billion naira every month. Bet Nigeria make 60 billion naira every month. Onye gbasi ọkada oje tinye bet Nigeria, ọkwasị abaro oje tinye bet Nigeria. Ma nwata akwụkwọ na-agba bet Nigeria because they know you are money conscious. Ha is a business strategy. Ha ma your weak point because they created the illusion, then bring the business at the first of all, ha created illusion before them bring the business. Ha emego unu money conscious. Onwe onye sị na ego adịrọ mma, but you have to make it a priority to create them, because all you create is here, you will change the value, because money, paper have no value. So you must create to exchange with the money to, and ihe iji ego ahụ eme ka igote ihe na-enwe ha ọkwa ka i were emere nganga, mana ndị be anyị ji eme nganga. That's why nwanne imesie nganga pụọ na airport awụọ gị na olesi meji paspọtụ ndị Europe, ijiri paspọtụ ndị Afrịka pụta hie nwanne ete gị ule awụọ gị na straight ma gị ma that money awụọ gị na pịa, because na TV a ga-afụ all the whole European Western countries ha ma your leaders mara ha well mana na-enwe ihe adị mma ya, and as long as na onye na-achị ga-enwe ihe ọ dị mma ya, and as long as na nke nwa individually enwere ihe dị mma ya, there is no respect for you. I nweghị any respect. So ma gị ma ego gị absolutely nobody. They never recognize you. Ihe a na-enye gị wụ that is the human right. Or ihe ha nyere gị, that's all. Only thing they gave to you is human right. That is the respect. Apart from that one, ha recognize you for anything. Because na Western world here, 90% of anything na-eme here private sector. So even though ha mana your government adịrọ mma, but privately ihe anyị na-eme ịma mmiri eje obodo oyibo. So onwe ihe anyị nwe onwe anyị, even though because ọnwụ na anyị nwere onwe anyị bara uru, ọ ga-adịrị gọọmenti anyị difficult to penetrate us. Mana ọ dịra ha easy as ABCD ajakọ anyị isi ọnụ, anyị dị busy na-akọ ọnụ na-anụ ọgụ na-ekwugheri, ha dịzie nwee chance wee na-ekporo everything. Yes, because ya na-akpa ọwụ dialectic akpa nkata akpati ya nkata na-arụ ọrụ, onye ọbụla ndị nkịta na-akọtu a na-eburu ego. So ọwa anyị nwa ndozi ọdịnala bịara sị na ihe a niile a na-ekwu
maka onye ga-achị kedu way forward ma ọ naghị afịa ahụ ofu ya zo kedu way forward. Way forward bụ ndozi ọdịnala which is the community service ọrụ mbadiwe. Anyị ga-ebido na development of the land through agriculture, through machinery production, building our roads, rebuilding everything rebuildable, so that anyị ga-na-exchange money within ourselves. Ụmụaka na-enwe ihe a na-eme gụrụ akwụkwọ ịmara ihe ahụ ịma anya ya bịa na ndozi ọdịnala ka anyị tụọ alụ we can establish ọkwa nke ndị oshi. We must understand you before I am anything with you. You must be cultivated. If not, echi ị ga-deceive anyị. You must betray us. Ọnwụ na ịdị cultivated, you must betray us. Isi na asị ka anyị tinye ego. Once that na na-eme gaba ha n'ihu ịmapụ because you are unstable. Isi na asị ka anyị tinye ego unless you are cultivated. If not, nwanne before once that thing ha ka ọ go ọfụma, that thing will come inside your mind and tell you nwanne mụtago n'ihe a na afa aka go and be your own oga. And they ga-eme ya. Ị gaghị suppress m the ego because you are not cultivated. Onye ha na-ekwu maka ya. Mana ị na-agwa ndị mmadụ aghọta how mind work. Ha chekwa na otu ị nọ n'ọsị onye ka ọ na-eme. Some people say you will Nigerian president, you will do the same thing, you will govern. Yes, because they are not cultivated. Inside his mind he is not cultivated. So his mind gwara ya si ya na ihe dị ha na mma na ọ ya efe aka. Yes, but ndị ndozi ọdịnala mana ọ bụghị otu a ka o si work. So first of all, I cultivate chagi, then we can establish. Mgbe ọbụla anyị ma because we monitor you. Ihe ọbụla ị na-ekwu ọ n'ime gị ka o si apụta. So ị na-ekwu okwu we censor what you said. It's a psychology test. Ị na-ekwu okwu anyị na-esensor ihe ị na-ekwu. So anyị meghị anyị na-ekwu okwu ihe ọbụla anyị kwuru erekọdụ ya detuo ya detuo echi njụọ gị the same thing mmadụ ihe ị ga-ekwu. Ọwụ na ikwuo the same thing 1 week 2 weeks 3 weeks mee the same attitude amani the step. Mana ọwụ na ikwuo tata echi ikwuo ọzọ nwanne echi ikwuo ọzọ nwanne kasị onye achere ego dị. Enwere ike onwe ihe ọjọọ bụ n'obi enwe ihe ọjọọ bụ n'obi mana dadị aha mmụọ aha ga-abata n'ime egwu asị ya nwanne ihe a this guy na-emekwana ọkụ mana ihe nwe mụta ka esi eme ihe a na and ị na-eme ihe a na ndozi ọdịnala na ọwụrọ nda nọ nso na nna nwanne jee budo ihe a n'onwe gị ihe eme nwunye o ruo ebe ahụ ọ daa ọ gaghazi eme nwunye ọ gbara aka nwaanyị ọ pụọ mapụ jee bido datin ọ gaghị eme nwunye bata ihe mmụọ ahụ gwara ya datin akwụkwa ihe na backbone na igwebike mmụọ ahụ agwaghị ya na igwebike na ọ gaghị individual ọ gaghị eme nwunye ịghọtago. Enwere people na-eme ụmụ otu anyị na-eme disi ndozi ọdịnala na-asị community something o jee ka o mee ya alone ọ mapụ ka o mee ya alone chefuo na the backbone bụ that ndozi ọdịnala bụ ihe wụ that energy atom aha na aggregate na-push that thing forward o chọrọ individual something because nwere ike ọbịa na ndozi ọdịnala amara face ebe ọ na-ekwu okwu ọ na-eme ihe amara face ya o chere otu ahụ ka ọ na-adị ọ mapụzie ka o mee ya ọfịbe ya ahụ o chefuo na ndozi ọdịnala bụ the power na-epushie otu a ka ọ dị individually. Nwere ike gị na ọga gị nọdị ọga gị nwere kọstọma ị na-eri ego na-ere ahịa ichekwa na ọ bụ ịpụọ na nke ọga gị ndị ahịa niile ha esoro gị. Enwere ike ibe ara ọga gị mba ọga gị eduo gị n'ike the next day 1 week 2 weeks 1 month ego ga-agwụ ị bịakwa again na nke ọga gị yọwa ya si ọga biko ka mbe na-anọ ebe a na-agba ọsọ ahịa. Ịghọta ọga gị bụrụ ezigbo mmadụ o nwere ike ọ hapụ gị ka ị na-agba ọsọ ahịa dị ya mana ọ bụrụ ajọ mmadụ ọ chụpụ gị. So number 1 before a sị na onye fere eze ka eze na-eru ọya ka ndị Igbo na-ebia ma amụta nwa akpọpụ ya ka o jee gbaa odibo ahụ ọ na-agba ọ bụrụ ohu abụrụ slave. Ịghọtago ohu a practical because all 7 iwọch ya na chakra maka ndị na-eme kundalini ndị na-eme ihe all 7 chakra ka e nwere ọkwa na 70 year ka eji edu gị na boy. So that 7 ozi mgbe that light na-nọnọz na highest level o blogo then nwezi ike na connect from external world ọ ya bụ odudu ahụ ka gị duru gị all 70 year ka gị ji edu gị. So all this thing are based on astrology mana ndị mmadụ che na ohu slave nna ama m ihe bụ slave. You got I don't know what that is. Yeah, we just move here mere too because ama na your mind adro stable is uncultivated. So they feed you with fake information so that this information will bring you down. The information ihe ji wee jide gị with information. That is all because the information in to form a nation. You are not yourself. Ibro onwe gị
you and ịbụ onye ọzọ, absolutely onye ọzọ ka ịbụrụ onwe gị. Ịbụghị onwe gị, that's why you behave the way you behave. Nwanne, all those nonsense information, I need them sentiment, I need them emotion. I have them already. So ihe m need, how do I use my sentiment to work? How do I use my emotions to work? Ọ bụrụ ihe mmadụ gwara m. Not because you tell me something to be emotional. No, nonsense. And so what? Onye ka a ga-eme kwuo na ụmụaka si skuulu pụta from na-agba ọkada n'anya keke. Ọ bụ na erere mmadụ 100 million years ago, ọya mere ife anyị ji anya keke. Ọnya mere ife anyị ji anya keke. Ọya mere okeke ji anya trọk. No, then ka ihe na-akọ. Ọya mere anyị enweghị ọkụ. Ọya mere anyị enweghị mmiri. Ọya mere anyị enweghị gọvanọ. Ọya mere ndị gọvanọ ji aja English name. Erere gọvanọ anyị n'ohu. Erere na slave. Ndị na-akpọ ohu slave. Erere gọvanọ ndị Igbo na slave. No, then ke kwenye ojaza English name. Ke ihe mere otu ihe ọkụ na village ha. Look at ụzọ ndị ndozi ọdịnala rụrụ. That they go and look the road. Anyị ejighị ego that one ego obere ego anyị ji wee rụde ego anyị tụrụ atụ ka anyị ji wee rụọ that ụzọ. Go and look the road, then na-ede ụzọ ahụ anyị rụrụ. Go and look it. Ka ịfụ ya. Ndị a bụ ndị ji millions. Enweghị ha ji were na-akọrọ m about erere nwanne somebody in America erere slave. N'anya ugbo one ka ndị America share this your video. Ndị America unu na-ekwu ugbo one ka share your video. Ugbo one ka share ihe na-eme n'Africa. All this ndị Biafra na-egbu ugbo one ka ndị America share ndo this America na-egbu slave ugbo one ka share the video. How many times? So here with their problem there is their own problem there. Ọwụ na ha enweghị ike stand with their leg in their own land. That be ọnụ. Ọ bụrụ oge na that place ka ha nọ before ndị ọcha abịa. They were there before ndị ọcha abịa there. Ha nọ ebe ahụ. Ha nọ ebe ahụ ndị ọcha abịa bịa nwa ha aka ntị na ha ha this history say na your father came from sheep and okwere ka the sheep o ji wee bịa when say that these people had go back to Europe na let them go back to Europe if everything na kwuchi ntị na egbuo onye ojii nna nwanne that picture aha onye ọcha na-akụ onye ojii ihe onye ojii ya respond. Any children, any child ọ bụla igosi that no matter what you said anyị ma onye ọ ga-eme affect. Any child ọ bụla igosiri that thing kpọta nwatakịrị onye ọcha na nwatakịrị onye ojii gosi that picture ahụ onye ọcha na-akụ na Gambia. Nna ndị isi ojii amaghị ihe o kụ ndị isi ojii something dị wrong with their brain. Go were kpọta onye ọcha na onye ojii gosie that picture ahụ onye ọcha na-akụ onye ojii ihe onye ojii respond ka ịfụ ka nwata nke si react. Kedu ihe ndị nna man that picture ahụ that video ahụ why na Facebook ekwe ha block the video? Ke the reason why ị ga-eji echi ke the benefit of that video? Because the benefit wụ na onye ojii cannot respond to his own country. Onye ọcha na-etinye ihe i respond ị na-echi ya ka onye who are you complaining to? Kedu onye na complain rụ ya ha bụ complain ya stupidity because that video mmadụ ekwesịghị ịfụ ya. That video nobody should see it. Na-eti onye ojii ihe na his own country or respond ị na-echi ka onye fụ ka ịfụ na nwa bekee na-eti onye ojii ihe na Africa o respond hey nna mba ọ bụghị otu a. This not way. Ị bịa gosi anyị ebe onye ojii na-eti onye ọcha ihe good, show us gosi anyị ebe onye ojii na-eti onye ọcha ihe fine and beautiful. Ọ bụghị ebe a na-eti onye ojii ihe o respond mba na ọ dịghị mma. Image the very important to human development. Image the very important. That's why nji agwa unu na nwanne anyị ebidobe anyị akpeghị understand the game. Anyị ma ha ka ihe asị we don't know how to cultivate human mind. Our ancestors leave everything for us. Anyị amara ya. That's why nji gwa unu na nwanne ọ bụrụ na ị bịa ha na ndozi ọdịnala you are going nowhere because onwere ebe ị ga-afụ ihe a na-eme ebe a. Enweghị ebe ị ga-afụ ihe a na-eme ebe a. You know where else you can see them. Ihe anyị na-eme ebe a bụ ka agwọ gị ịba agwọsịa gị pụọ ndụ
all those things ị na-eme nwanne ọ dị wrong for your own development, ọ dị wrong for your own growth, ọ dịrọ mma for yourself. Ihe a na-agwa gị here bụ ihe ị ga-eji pụ ndụ. Anything about slavery don't share, don't share. Echi akwa na ebe ọ bụla ifuru ọkwa mmadụ jere je see ebe a gaghịrị onye ojii chen n'ime mmiri. Why na ọ sị ebe a gaghịrị onye ọcha chen n'ime mmiri? Nna nwanne mfụ ebe a gaghịrị onye ọcha chen echi ya amịa nya. Most of things if na west enweghị eziokwu na 99% will lie, but once they repeat the lie or it become truth. Nwa bekee mana ọcha represent the winter, oyi, which is the hell, which is death. They know, but they impose it to you as a light and you believe. And ha makwana asị, but they believe in the fantasy. So ọ bụrụ about asị ma eziokwu because you know mgbe e mere the slavery, you just use your mind to draw the picture. Why na? Because you are suffering from psychological disorder. Ọnwụ na ọ bụghị ya, why na iseho onye ọcha agara chen, onye ojii gara chen? Whether ma asị ma eziokwu, ime impose into the white people's consciousness, ha never demoralize. Isesi datin may impose to them, ha demoralize. But ị gara say onye ojii agara chen, gosi your child si na ndị ọcha gara nna nna ha chen. Nwa gị ya akụrụ gị aka, good and fine. Ọfụzi onye ọcha esi ozo n'okpuru bed. Ọfụ onye ọcha ozono ọka agha ya chen ka ị chọrọ. Ị chọrọ ka agha ya chen. Mba, ọfụ onye ọcha esi ozo n'okpuru bed na. That's why your president ha na-agba alacha ndị ọcha otele. Yes! Because ị chọrọ ka agha ha chen. Ị chọrọ ka agha ha chen. Mba, ị chọrọ ka egburu Gaddafi. No! Because ọ bụ ngwa na-enye aka na-eme detin. Egbuo Gaddafi. Onye ọbụla were picture Gaddafi na-eti na TV nwanne. O nwere n'ala bekee ofu onye nwere ike ịga otu a imekata vote against constituency. Ofu onye were egbe je gbagbuo onye ahụ vote that against that. Onwe onye ọ ga-agba. O je gbagbuo onye ahụ agbagbuo onye, but the news ebugie na onye vote against them na agbagbuo onye. So onye ọzọ ga-eji vote that na onwe onye ga-atara anya. Onwe onye ga-atara anya ga-eji vote against them. But your own we na-eche mbosi vote ka anye gị ego, enye gị 50,000 ka ije vote against your own interest. Nwanne, if there is no consequence, nothing will ever change. Never ever. So ị ga-eme understand how to control human behavior. Anything ọbụla with slavery, don't even share na my wall ablock gị. Anything slavery in my wall, no. Anything torturing onye ọcha na atọcha onye ojii in my wall, anwụkwa na anwa chia ya. Don't share it with me. If ebe a na-atọcha onye ọcha, gosi m, share it with me. Ọ bụrụ na enweghị one, you create, you start cartoon to create one. You have a game of psychology. It's na-eme with you na work. It's working. Ndị ojii na-ebugharị ebe onye polisi gbagburu onye ojii. Ko ito ichere sympathy. Who will sympathize with you? Ka onye ga-esi apart from onye ojii ibe gị nna nwanne check god na isi na asịtara ya gaa na Facebook ofu ebe onye ọcha onye polisi na-eti onye ojii ihe. Inside your mind, how do you feel demoralized? Yes, inside your mind you feel that is empty, powerless and demoralized. Sometimes you feel even like to commit suicide. Yes. So imagine gị nwa toro eto, if this thing affect you this way, marazienu ọ bụ ihe a mere ndị black Americans every day ana flash this thing, slavery every day, slave movie, from slave movie to another movie, slave history, this that, black victim, all to cause psychological problem. That's why they are on drugs, on gang relations, violence, all because of that movie. All because of those movies. Inyaka unje were kwere ebe na Africa, burukwe ebe na Africa ka nke fọrọ unu ahụrụ dị look n'anya ndị Nigeria mgbe aha epere mpa anyị na watch Indian movie. Anyị fi ịma na kịta anyị toro eto na ị na-achọzi ka iwepụ n'isi anyị na Indian bụ ndị nkịtị, ọ naghị ekwe apụ apụ because mgbe aha asị na even ime onye India ihe ọjọọ sif otu ahụ misi ego ndị mmụọ gbuo gị na ndị India na-aghọ ime even ọ na-aghọ agwụ, ị ka na-achọ ọgwụ agwụ tụọ gị datin ka nọ n'ime anyị kịta
ndị mmadụ ka na-eje awọchị zi asọmdị ọsọ zi chanel ka a na-akpọ ya ka ọgịnị ha na-eme series ka ọgịnị ka a na-akpọ ya love story. Time ahụ rugo ha na ndị Naijiria niile na-aga watch not knowing na indirectly they are presenting Indian culture as a superior to your mind. Oruzie echi ife onye Indian ọ bụrụ gị chukwu. Exactly what they did with the same Christ movie, Western movie. I am a this thing to create an ideology, put them in the movie and sell our people. I can never go the movie ndị ụmụazị. Gwa m one single movie I watch bụ a doctrine. Gwa them one single African movie with a doctrine to cultivate and create a reality for a child. Mgbe ndị ochie ka ọ na-eme mgbe a na-enene Test by Moonlight, mgbe a na-enene ma Zebụdaya Okoro Igwe nwe obodo alias 430 Mike ori ihe dị mma. Ọ bụ oze kịta na all the whole movie a niile meaningless, rubbish all. I am finish be na nke anyị na-anọ ebutere anyị slave story every day. Ndị onye ọbụla si ya dị awakening now ime ebe ọ na-aga na this black Americans slave black egbuo ha ata ha white ata ha ọ ebe ahụ bụ their own awakening state. Nwanne ndị America bụ victim nke nwa na onwe gị should save them because you na position to save them. Ọwụ na anyị dozie obodo anyị, these people they will come and feel free ebe ndị ojii nọ ndị ibe ha nọ, then we can pamper with them and make them strong in America because ọ bụ na enwere one single African country dị strong, ndị ojii agaghị na-ata ahụhụ na America. Nna nwa nke eziokwu, ọ bụ na enwere one single African nation, black nation, one single black nation dị strong, ndị black Americans agaghị awe victim, never. But nwanne nobody is talking for them. But now you want to go and carry the problem that somebody nọ na situation, critical condition ka ị ga-aga mezie your God. Na nwanne ịbara na akụkọ ezigbo akụkọ ka ịbara ị na-achọ na akpa onye na-achọ nwanne ị na-achọ na akpa onye na-achọ mmadụ na-ene gị anya for savior, ị na-enekwa onye ahụ anya for savior. Mmadụ na-ene gị anya for savior, ị na-enekwa onye ahụ anya for savior. O nweghị isi ịghọta. So ụmụ ihe slave a nwanne hapụ ya because onye magana atị most of black Americans anakwa ha alike ndị ojii. You know why? Because osi ụnụ wadere ha na slave. Onye gwa gị datị na esi bring the proof. Why can't you take ndị South Africa ha na-asụ, ndị ọcha na South Africa na-asụzikwa Africanish, ha na-asụzi South African language. Ndị ọcha gara South Africa na-asụzi South African language, mana ndị America gara bi na America ka na-asị na ha na-achụ ụzọ acha na Africa. Kedu ha na distance to Africa and America? Kedu distance ya? What the distance between Africa and America? Kedu the distance ga-eme these people enweghị ike claim the land? Enwere history of Europeans voyage to America, mana enweghị history of black people voyage to America. That's why they create a slave story, because only the slave story will justify the African immigration to America. You got to go. Without a slave story, there is no voyage history of black people in America. So when you accept that slave story, that means you deny yourself the fundamental that owner of that land. Onwe onye si ere mmadụ aka na-erekwe ruo taa, ndị Benin ka na-akwụ 40,000, ndị Benin ka na-akwụ mma 40,000. So ndị mmadụ ka na-abịa, ndị Pakistan bịa hie, ndị be ha na-akpọta ha ebe a, ha bịa ha na-akwụ ha ụgwọ. Ndị China ka na-akpọta ndị be ha na-akwụ ha ụgwọ. Irish people were taken to America to work without money. English people were taken to America, Australia to work without money. So ọ bụrụ about somebody arụrụ ọrụ ma ọrụ ha ọrụ. Why na anaghị ekwu that ones? Why only focus in black Americans, slave? Why? What about Chinese? What about Indians? What about Pakistanians? What about Europeans? Why they focus only black? Why? All the whole movies about slavery, black. All the whole movies about hungry, black. All the whole movies about gangster criminals,
black. Nna nwanne, oruho the time we can place the cold, oyi, the winter as the death, and place the sun as the black, as the light, because the carbon is the light. The carbon give light, the sun, that is the thing that mastermind the darkness, that mastermind the light. But to create this ideology, create this memory, impose them to these people, because that is reality, all truth. They impose lie on you and you believe the lie. Asị gị slave, asị gị slave, asị gị iburu na akpagharị na-ekwuchi mmadụ ntị oge ọbụla. Onye chi aratin na wall m ihe ọ ga-afụ block, simple as ABCD. Ịbịa na ebe a to demoralize children si na-achọ ịmụta ihe na-akọtu. Ọ bụ oge, this is the change. Change the change. Ndị Nigeria si change the change. Kita will change the change. Change the change. They don't care about what you do. Ndị Africa nọ na-akọ about freedom, even though na ha anaghị emete. Yes, ndị Africa na how many black Americans stand goro na America kwuo about this slaughtering in Cameroon, kwuo about this slaughtering in Nigeria? How many of them? Because ihe ha chọrọ bụ one black, but ngwa na Africa ị chọrọ one black, ị chọrọ separated country, but ha nwa na onwe ha chọrọ one black, so ị na have the thing no rhyme together, because ị chọrọ your own country, ha chọrọ ya, ha sị na ịma ihe ị na-eme, you must be one. You must be one country. Yes, na black people are one people, white people are not one people, but black people should be one. That's why ha anaghị eshia ihe na-post. Ọ bụrụ na ha adịghị sympathize, ọ bụrụ na ha adịghị sympathize, they are sympathize, but ihe mere na ha anaghị eshia ya bụ na ha sị na ọ bụ ngụnwa na cause the problem of black people, because black people nọ n'Africa amara ihe, they are separated, they are divided. You got to go. So ha amaghị your pains, they don't understand your pains. Ha aghọtaghị your pains. So all the time you need to do something to make them understand your pains. You got to go. That's why in Jaguno na we have to change the story from black being evil to black being the mastermind of light, because that is reality. Black is the soul that gave birth to spirit. You got to go. Black is the soul that gave birth to spirit. Opera about good or devil is about that which gave birth to light. So onweghị mgbe oji ga-anọkọta bụrụ evil. No. Ọ bụrụ na Africa believe in spirituality, today these people drag you to materialism, and you found yourself as poor because you are not materialistic. Ịbụ a victim. Ịbụ onye eriri eri ka ịbụ. Ịghọtago? Ịbụ onye eriri eri. Because why? If you go from spirit bazie to materialistic, adrag ya gị to materialistic, ikwere nna nwanne ụgwọ nature material, ịgwa ha nọ mgbe iji wee chọọ, when you need it you can come, nọ mgbe iji wee chọọ ka ị ga-eje eje. Nobody will force you, nobody will impose poverty on you, all because ị chọrọ ya. Nna nwanne, must I drive Bentley because you want? I can drive Bentley if I want, not because you want. So calling Africa poor, unless Africa believe for you, unless Africa believe for you, without African believing it, you make no sense. It make no sense. Why must I do skyscraper? Or by force? Must I have skyscraper? No. Must I have thyroid? Why must I have it? I can only have it when I need it, when I feel it's necessary for me. Okay, today is necessary, then I can have it today because it's necessary for me today. Maybe yesterday, do you know if I want it yesterday? Do you mama choria? So all these things, they impose third world country, fourth world country based on what they feel is good for them. Now my brother, obu here the good for you, the good for me. One man's food is another man's poison.
even though they are beautiful. Yes, but mgbe onye yiteta ụra bụ ụtụtụ ya, mgbe onye yiteta ụra bụ ụtụtụ ya, ụmụ ibe. So anyị etetego ụra today, let us begin the work from now. Yesterday, let that one be the memory. I don't care what happened yesterday. I only care about what tomorrow will bring. Ọ bụ ihe ndị ndozi ọdịnala nọ. What the tomorrow will be, and today we have to make that moment, because today is the moment. Today is the moment, and tomorrow we know. Ọ bụ the way anyị kwesịrị isi na-eche uche, so that ka anyị nwee ike ịgbakwado isi gem ka ọ bara anyị. Because ọwụ na ọ bụghị ya nwanne, nwa ahụ ị na-amụ ọ ga-abụ empty brain. Ọwụ na ime absorb this their memory, because this memory ọwụ ya magic nwanne, this is magic. Ụna aghọta iche magic, ịma na magic ndị mmadụ aghọtaghịzi magic. Ịghọtago magic a na-eme na, if you absorb this nonsense at the end of the day, your memory will generate with this nonsense. Ịmụzie nwa ga-abụrụ onye nkịtị, nwa ga-abụrụ onye nkịtị. So ụmụ ibe, ọ kara anyị mma na tata bụ gboo, tata bụ gboo. Anyị wụ ndị ndozi ọdịnala. Onye chọrọ ịma ihe a na-eme ya jee meetie ndị ndozi ọdịnala na Nnewi 25th of this month, 5 days from now. Anyị na-emepe our heritage center. Anyị na-ebido ọrụ aka dị iche iche. Ya wụ youth empowerment program. Ọ bụ ihe anyị nọ. Onye ọkara obi, ọkakwa anụ gị obi n'ebe ị nọ dị gị mma, nọdị we don't care. Anyị anaghị ayọ mmadụ biko ebe a. Ọ bụ ngụnwa, ọkwa ngụnwa n'idiri ya. Onye na-achọ ihe ka na-afụ ihe na nwanne, onye nwe ihe obo nwere akwafu. Ọ bụrụ na ị chọrọ ịbara onwe gị uru, ịbụ young, ka ị dị below 30 years, ị chọrọ ịbụ uru, go to ndozi ọdịnala nwanne. Some plus ABCD. Ịdị below 30 years, ịbụ onye Igbo nwanne, join ya ndozi ọdịnala. No youth empowerment program, ya youth movement. It's a new way of life. Change the change. Nigeria. Change the change, new way of life, new life, new beginning, new everything, based on ọrụ aka, information, cultivation of the mind, empowerment in development of an Igbo, based on youth ideology, young mind. Ọ bụghị young money, young mind. So let us bring young mind na an Igbo. Ọ bụrụzi ndị papa, ndị papa ga-aga nwanna anyị nwee ego, anyị bido this bricks anyị na-ekwu okwu, we can build lands for our elders, let them go there and live happily. I will give na ego every month. I will give them every month salary, let them leave us alone. Nde papa, you have 60 years, man, they go there and live free of charge. Let us sacrifice. I pay them homage. When the money is nothing. America print money every day. Europeans print money. Don't mind these people. I want to have print here go. Get value. Tell me the value of the money. If they are not printing money, tell me the value of the money. I'm not going to say that there is a economic crisis. Crisis of what? Crisis of what? America to China 700 billion. Hi. Based on what? This 700 alcohol bread, the pepper money. China go American debt. China go American debt. Now when they have ego, they print money every day. Hana print ego. Switzerland nwere ego. Gịnị ka ha nwere dia? They have nothing but them nwere ego ebe a. Iburu akwụkwọ bread dosa dia. Ịnaba. Na ị ga Switzerland ebu na eme dia. Enwe ihe ha nwere dia akwụkwọ bread. Edosa na-akọgiri. German nwere ego. America will first world country. Kedu ihe ha nwere? What gives them money? Ka ebe America si weta ego? Ha na-ere mmanụ. O nwere mmanụ? Africa enweghị ego, o nwere gold, nwee diamond, nwee ihe ma ego ha dị valueless. Ibu sedisi i were 100,000 euro sedisi echie room niile. I ga na France CFA. The same French money o nke ha siri ike, mana ọ bazie n'aka ndị Africa ọ ghọọ France CFA. Ọ ga na nke ndị French ọ ghọọ franc français.
ọga na Swiss ọghọ Swiss franc, ọgazie na Afrịka ọghọ the same dollar America na-eri ka Zimbabwe na-eri. Oruo na Zimbabwe ọghọ mpete mpete, oruo na America ọghọ dollar higher money, mana the same dollar. Iru Australian dollar ego, iruzi Afrịka ego awụrụ akwụkwọ bred ego echiche ike. Nna nwanne, ọ bụ na Okeke amaghị akpụ isi ka ọ bụ na mma bara isi adịghị nkọ? Ọ bụ na Okeke amaghị akpụ isi ka ọ bụ na mma bara isi adịghị nkọ? Ụmụ ibe, because ana m ajụ ajụjụ a. Ọkwa the same money, the same central bank na-ebi ego. How come America na-arụ ọrụ mana most of American company nọ na China? Most of American company nọ na China. Nigeria nwere oil, so why na Nigeria place naira value with oil? Why Nigerian naira is not placed in oil? Nwanne ndị eriri eri ka ịbụ ịghọtago. Iche igo mmanụ na Nigeria ị ga-ege with dollar, then what is the need of the naira? Iche igo crude oil na Nigeria is why with dollar, what is the excess of naira? Ọ dịkwa mma ị na-eri dollar? Ọ dịkwa mma iribe dollar? ịghọtago? So ọ dị mma iribe dollar na ọ bụrụ na ọ bụghị ya ka ezigbo uru ọba anyị na-eri naira. One naira, $100 na-achụ 50,000 ọsọ naira. Dollar is base value of dollar is oil. Nigeria oil is the value of dollar. Naira 50,000 for $100, but all the oil, your resources get to make the value of dollar. Why not to use naira resources to make it oil? Why? Na nwanne ndị eriri ka ịbụ ịghọtago. So ọ ka mma now earlier the better, because ọwụ na ya ebidoro from the bottom to build these things na agwa unu. We have to begin to build them from bottom so that we can uncover these things. There is loopholes everywhere. Enwere loopholes in our system. There is too much loopholes because ịma na this thing anyị aghọta here. So that's why anyị makpuru n'ime. So ọ ya mere o ji agba ya aji amụ. So the best thing na ka anyị bido na nwata, so ụmụazị anyị will be coded on this thing, so ka ha mara ya ka ghara iwu victim, because ise ndịkwe nwatakịrị tọala bekee ọ gụsị akwụkwọ ọ bụrụ itibọrịbọ. Ise ndịkwe nwa gị tọala bekee akwụkwọ itibọrịbọ because ihe a na-agwa gị ọmakwe ọkwa ha ndị nwa bekee ndị nkịta amakwa ihe a na-agwa unu. Ihe m ji ekwu bụ na ndozi ọdịnala ka anyị na-eme is a privilege to ndị ndozi ọdịnala. Nwa bekee onye nkịtị amakwa ha this thing, because this is a game they use to control even nwa bekee onye nkịtị. So if your son go to school come out, nwanne ọ kpọsịa taa gaa na bank kpọsịa taa enweghị ọkpọtara onweghị ọkpọtara taa ọ bụ Europe here rụsị ọrụ gụsịa akwụkwọ etinye na one office ọ na-arụ ọrụ 24 hours ọrụsị ebe ihe ụlọ $1 million ebe ihe nnukwu moto ụna aga o nwezi ike ọ chọzikwa ịnụ onye Afrịka oje na ọkpọta ebe a na-akwụ taksị n'ala bekee. Nwanne were ewu ma ya ọgbụ were ọgbụ ma ya ewu ofu ihe ahụ. Were ewu ma ya ọgbụ were ọgbụ ma ya ewu ofu ihe ka ọ bụ. Onwezi uru ọ bara, because all the whole money spent from Africa wee train nwa gị ebe a, nwa gị mechikwa n'ọdị ihe ka ezigbo ndị uru isi wee werezi ego from Africa bazụọ nwa n'ala bekee. Onweghị isi na ịghọtago. Ọgụ akwụkwọ n'ala bekee agụọ na Nigeria agụọ itibọrịbọ, because akwụkwọ ndị ebe aha ticha na onwe ya onye kụzikwere nye nke ọ ya akụziri mmadụ. Nwanne enweghị nothing like that history. Prove you have to prove it. Ọ bụrụ na enwere nwanne gị ịma ya bịa, let him bring the information. Now your mother in the village onye na-agba bụ Alasik kozi ogede Alasik Newman ọpa mmụọ na ala Igbo. Your mother in the village enwere ndị amụrụ 1800 nwee ndị amụrụ 1700. ịghọtago nwanne? There is chaos
everywhere in the world. Always there is chaos. Ị ma na mmadụ ịnọkọta si Afrịka si Libya gaa ala bekee, mmadụ si Afrịka si Libya gaa ala bekee ruo na ala bekee ebe ahụ akpụrụ ya tinye na kampụ, na kampụ ahụ ọ na-arụ ọrụ, a na-akwụ ya percentage, anaghị akwụ ya ụgwọ, a na-akwụ ya lower percentage. Nna nwanne ya ha bụ slavery. Ị ma na onye nọ na Aduro wee slave? Do you know that? Aduro is a slave. Ị ma na onye nọ na nga wee slave? Ị ma na onye nọ na nga na-arụ ọrụ free of charge for the country? Ị ma amagha m ma ị ma na onye nọ na nga na-arụ ọrụ a na-anye percentage, gọọmenti na-ewere the whole money. Onye Aduro wee slave. Aduro because they tell you where to go and where not to go. Aduro anaghị agafe line ebe enyere ya. Aduro onye ọbụla riri refugee na ala bekee go jee jụọ ya, o nwere ebe a ga-asị ya gaa na ebe anaghị aga, a na-enye some money every month. One number of slave. Aduro is a slave. So you cannot write my history with that nonsense. Never. Don't write my history with rubbish. That in my history. That rubbish is not a black history and it can never be. That is a part of life, never a history. Because I did not wrote it. Afụbeghị any movie, slave movie, African people mere. I never see any movie did in Africa slavery movie. No. Ihe niile na America ga na-eme. The same people, Hollywood, American art, every movie art kwara this one. Na nwanne. I can never believe these people. Not today, not tomorrow. Don't believe them. Ndị ahụ kpọrọ mmụọ gbuo mmadụ, duru mmadụ jee mgbarụ. Duru mmụọ gbuo mmadụ, duru mmadụ jee mgbarụ. Any history ọbụla si na America pụta, sọ ya asọ ma ọ bụ onye ojii ma onye ọcha dịrị ya. Ha niile bụ ofu. Ha niile bụ ofu. Ma ọ bụ onye ojii ma ọ bụ onye ọcha dịrị ya, o si na America pụta. Nwanne nyoo ya enyo. Ị ga-iweta ya idebe inyo ya ụta. Inyo ya ụta maka ihe agwọ mụrụ ga-eto ogologo. Ihe agwọ mụrụ aghaghị ito ogologo. They have written us off history. They have written us off from right guy away from history. Very soon ha ga-asịkwa na I was a slave. Akwụkwọ nkịta ụmụ na-ebido gosi nsi Israel bịa. You have begin to shout you came from Israel. In the next generation they will take away your land because of your own. It's in Israel where that means this land is not yours. Ọ bụghị your land. Ndị Yoruba si asị Israel bịa, ndị Benin si asị Israel bịa, ndị Igbo si asị Israel bịa. Then onye nwezikwa ndị anyị, onye ugwu ya abịa were dị anyị na onye ugwu ọsụsụ, onye ugwu si ya asị Saudi Arabia bịa kwụsị efe, onye ugwu si Saudi Arabia na. So ka ezigbo onye nwe this land, who own this land again? I don't know. Onye nwekwa ndị anyị, ndị isi ojii ọkwa hụrụ na-agwa ụnụ n'anya. Australia ewere go Australia, ewere go America, ewere go South America niile. South Africa ka na-azọ ya azọ, which is adịchọ na future a ga-ewere ya. Ka ewere West Africa and those places, ewere go this Namibia, all those small country, ewere go ewe bridge loan, all those countries eji ga-ebiri loan. Even na Nigeria now, most of this ndị governor acha ndị na ewerechago this land wee bridge loan. Ụgwọ anụ nwe eji na West na AMF, ọkwa your land ka eji wee bridge dị ego. You got to go. So very soon, maybe in future time, I nwere ike sef ị gaghị enwezi anị. South Africa, kegwu ya South Africa na-ekwu na ha were anị ha. Ndị ezi ojii anaghị adị smart. A sị na ọ na-ahụrụ ka esi ama ụtọ nsị. Anyị ga-eji ihe na-eme na South Africa taa, anyị ga-eji eke nkwụcha maka echi. Anyị kwesịrị ihe na-eme na Africa taa kee nkwụcha maka echi. Ọwụ na ya ejighị eke nkwụcha, ihe ahụ ga-emekwa anyị. Because ebe ọ bụla anyị ebidogo today na-ekwu na IC Israel bịa, IC Egypt wee bịa. That means in future time ha ga-abịa were dị anyị. Yes, ha ga-abịa because ọwụ na ịgazie now batazie to them. Yeah, we have I will ndị Egypt, I will ndị Israel. Ha bezie na asị ndị Israel and ndị Egypt bidozie develop ozie the land in exchange of what? To develop the land in exchange of what? Ịma ha anya arụrarị ma akwụkwọ azụrụ azụ, enwere ike etiri gị ihe na mmiri ụnụ na-aṅụ na na-aṅụsị ihe mere ndị Ebola.
ụnụ na-anwụsị obere ugwu na-emegide unu reduce your population. Ụnụ awụrụzie ndị South Africa, here was a gang related violence. All 80% of South African young children now is gang members. Where is the future? Where is the future? About 80% ndị a na-asị nye ha 80% of youth is gang members. There is no future. So nwa bekee were go there already. But ha ma ha na ewere go there because ihe mere ha bụ tiwere anya afọ ụzọ. Ya mere ha more you look less you see. So otu anyị nọ kịta ọ kara anyị mma. Ọ kara anyị mma na anyị ji n'oge kịta otu a anyị fụrụ ihe anyị na-eme n'ụwa chụgba ego ojii before chi echie nwanne. Enid him my brother, enid anything ọbụla slave onweghị ọha add na my history, black history, African history ọbụla about slavery. Onwere ihe anything ọbụla enwere any value in my story because nwa m ngwa na ọ slave onwere ke uru ọ bara ya. It make no sense. So ndị mmadụ asị history ịgwa ya slave onwere uru ọ bara. Ịgwara nwa gị na nna ya bụ slave onwere uru ọ bara. Hapụ that nonsense. Ya bụrụ history, hapụ that rubbish. All rubbish. Ya bụ tactics. I can prove it that will all mind control. Because without in America somebody will come and tell you fucking slave. Yes. I won't believe. How can somebody in America tell you fucking slave? How can America tell you fucking slave? Oh, because he believed when he was slave. I won't believe when he was slave. Or God said fucking slave. So that story, I don't believe it. I can never believe it. You may write your own to believe and tell your children about slavery. My children, I don't tell about slavery. I can never do that. And for me, it does not happen. Whether it happen or not, I chose not to believe. It's my own right not to believe. You cannot impose something on me, no. Because in my village, it does not. Anụrụ m anụ na ntị na omenụkọ rere mmadụ. Mana ị na-egbu ewu na-ere. Ewu ọwụhụ ihe na-ebi ndụ. Ewu onweghị ndụ. Ị na-egbu ewu everyday. Ị gaa n'ime ahịa Emeka wawa na-ere ewu. Ewu ọwụhụ something. Why did you sell ewu? Why did you kill nkịta and rare? So that onyenwa ga-emezi ị ga-eji etinye nkịta na history of slavery because ị na-egbu ewu na-ere. Mba. I don't believe. Ka anyị si na anyị rere nwa bekee ozi ọjọọ na anyị rere nwa bekee. Ka anyị jee mee movie na anyị rere nwa bekee na anyị nwarịrị ha n'Afrịka refuo ha na nke ha na-akpọ ya na that ebe a ha nọ na cave na anyị rere ha na cave. We sell them to cave. Oh, why not? Egwu na-atụ gị ikwu because ịma ụjọ na-atụ gị. You are afraid to say that. You better have some nonsense. They sell us to be victim. If you are victim, nobody even care about you. Nobody cares. You want to victim to complain to who? United Nations ha nwere, IMF ha nwere, ICC ha nwere. Then who are you not complain with? Who are you going to complain? Everything, every justice system ha nwere. Ngwa ọgụ niile ha nwere. Government ha nwere. Industries ha nwere. Educational system of Africa all ha nwere. So when the sympathy, nobody will going to sympathize with you. So all the time you begin to create a new ideology to educate your own children, the opposite of that thing they gave to you, because that thing they gave to you is not good for you. The food they gave to you is poison. Food is poison, so don't eat the food. You swallow it, then you become poisonous. Because if there is a reason for that, you could, but there is no reason for it. History of asụsụ Igbo. History of asụsụ Igbo. Ọ bụghị asụsụ Igbo.
then every language created by West, there is a reason for that, because ha the trickage, because they want to write themselves into history. Onye nwanne ga master na-ere ahịa, so they claim once you talk about that slavery, that somebody onye wuri oga, who is the master who sold the servant, who is the master who sold the servant. So you might understand the game. So bahulu na na-ekwu maka ya, so forget about it, because somebody must be oga and somebody must be servant. So her claim go oga ngo abụrụzie servant, so imoke yo servant. Do you know the implication? You might have the implication of that into your mind. You might have the implication of accepting this nonsense to your mind. One day America say ha, this land is yours. One day ọcha ha na Europe. That is only thing, good thing. You always get many these people will say ha, one day this land you own it. Gwa nwa bekee si go back to Europe. Ibia here gwa m na slave. I'm saying nga bịa Africa bịa jee Africa jee chọ nye meet ọcha nye passport ka ọcha jee ebe njedọ. I know ọcha will go there and represent. Awa m na ọcha ruo ebe ahụ ọ ga-eme ọfụma. Nwoke m go out Africa and give ọcha your passport and go back to Africa. Ọcha go back to America. Ọcha will do well in America. Kedu ihe na-akụgheri? America ebe people dying lying to go. And then you were born in America, cannot complain. Same nigga in Africa. Never in Africa. Again, I change it up again. Then you change it back. Then call you John Benson. Change it to find your Congo. Story goes. Change Garia the Afat. Okay, you see one Igbo. Ereg na slave. Okay, Maragona abi. So what? But change the Afa back. Or Simbao. Ocho his African name. Ocho his African name. Ocho his Michael Benson. Nwanne change that into Ifeanyi Okonkwo Timba. Ọ ga-aza Michael Benson. Mana ọ sị no. Bidogori change. When them have bido change ba afa ha to black names. Then amam na dị serious. O change ba afa ya to black name. Ọ kana complain with Michael Benson. Mba, nwanne. Change the afa then I will talk. Ịbịa ịchọrọ ịbụ Africa bi bịa ndozi ọdịnala we anyị akụziri gị Igbo. Ịchọrọ ịbụ onye Igbo, nsogbu adịghị. Anyị akụziri gị Igbo, ịsụwa Igbo. Akụziri gị bata ndozi ọdịnala ịbụrụ onye Igbo bịa na ana Igbo sef enye gị ana ebe ị ga-arụ ụlọ. Nna nwanne ka ihe mmadụ natara ndụ ya ọfụ. Why must you go ndị ọcha na-amụ ya amụ? Why? Ị gakwuru onye ọcha sị na iwu slave ọ ga na-achị gị ọchị. Because igwe gị na his ancestors is master. Follow the leader, follow the leader. Sigabe, follow the leader, follow the leader. Ọ nụbeghị dị egwu before. Ịnụbeghị dị egwu. Follow the leader. Ị ga na club agụba ha na follow the leader. Watch ya nwa bekee. Watch ya ndị ọcha na the club mgbe a na-agụ follow the leader, follow the leader. Sigabe, watch ya ndị ọcha nọ ebe ahụ. Ka ịfụ ka ha si ene gị anya. Because all a system of education. Emego ha educate that now you are the slave, that they must keep eye on you. That's why they may study and educate her for future coming. They prepare them for future because here also relate. Generations goes, new generations come. So they will educate and prepare their children for future. They are busy preparing their children for future, and you are busy preparing your children for slave future. Yes, for slave future. Slave na create enemy with yourself. You have enemy ka ị na-create mana enemy because ndị Jamaica na-asị ya rere here no imagine that place. Yes na. For no time we stop sharing this nonsense. All time we should stop sharing this rubbish and talk about how to develop our land. Onwe onye America, black America adịghị mma n'ahụ. Nwanne ba plane bịa na ana Igbo. Mụ nwanne nso ga-enye gị ana ebe ị ga-arụ ụlọ. I can give you a good name ị ga-aza. Ị chọrọ ịza afọ Igbo, I can m ga-enye gị ezigbo afọ Igbo ị ga-aza nwere meaning. Simple as ABCD. It's time for developing an Igbo and hapụ this sentimental emotional talk nwere isi. Ọ ga-akọ ọsọrọ gị psychological problem. Ọ ga-akọ ọsọrọ gị ọkara isi ọkara mgbawa isi.
ọ ga-aka ọsoro ụwa ọkịrị mgbawa isi. The brain nwere limit they can handle. Brain nwere limit they can handle. Inye more than that ọkụsa. Inye more than that ọkụsa. So ọ kara anyị mma na anyị ji n'oge hapụ nwanne ije ga America before maka ọ dị ijebe then ke ihe na-akụkwa. Onye ojii ọbụla nọ na America ka m gwa unu nke bụ eziokwu 90% or 90 even 98% of ndị ojii nọ na America nwere psychological problem. Yes, ndị ojii nọ na America 98% nwere psychological problem. Why? Because of the system. Because the system is been planned, designed and propagate. But ndị be anyị amara ya, ndị be anyị amaghọ. This is magical game. Yeah, magical game. And if you ime ha na absorb ọkụsa gị, ime ha ya absorb ọkụsa gị life and direct. So ọ ka mma na anyị ji kịta focus on our land, begin to build. Onye ọbụla bụ onye America si ya chọrọ ịbụ onye ojii, welcome. Isiri ị chọrọ ịbụ onye America, wụsị gị jisi ike. Ma ọ kwado nke nọ n'etiti na-akọtu ejiri ege onye ahụ ofeke na ama ya n'aka. So ụmụ ibe, on the 25th of this month anyị na-emepe ụlọ ndozi ọdịnala Igbo, our cancer project. As long as anyị mepe ha anyị ozugbo, the next day our cancer evangelism na-ebido. Ihe ọṅụṅụ nke ndụ na-ebido. Organic food anyị na-akọpụta n'aka anyị na-eri n'aka anyị na-ebido. Nka na ụzụ na-ebido. Ihe eji wee mara ndị Igbo ọ bụ ihe anyị je ka ime. Community economy si n'aka Okeke jee n'aka Okafọ, si n'aka Okafọ jee n'aka Okonkwo, si n'aka Okonkwo jee n'aka Okorie. Ọwụzi si n'aka Abudulahi jee n'aka Okeke. Ọwụzi si n'aka Abudu Mustafa jee n'aka Okafọ. Mba, ọ to Okeke to Okafọ to Okorie to Okonkwo. Ọwụzi ha Abudulaziz, ọwụzi ha Aliu. Mba. So ụmụ ibe, anyị nwabụ ndị ndozi ọdịnala Igbo. Anyị si na ọ ga-adịrị unu na mma. Ndị si na ọ ga-adịrị anyị na mma, ya dịrị ha na mma. Na egbebere ugobere, nke si ibe ya ebene, nkukwa ya. Ọ bụ ụzọ na nku ga-akwa ya na otito ga-etokwu ya n'ọnụ. Ka ọ dịbakwa na echi ụmụ ibe. Onye ọbụla gbara jebe na ndozi ọdịnala 25th of this month na anyị na-emepe ụlọ ndozi ọdịnala. Bịanụ rie, bịanụ ṅụọ, nsogbu adịghị. Mana erisie ṅụsịa ebido ọrụ. Erisie ṅụsịa ebido ọrụ. You must contribute to your own land. Ọkwa ego ka m na-ekwu. Work. To work for your land. You must work for your land. Ọwụ na ị chọrọ ka anyị bara gị uru, you must work for the land. For the land to bara gị uru. Ọkwa na ekoro n'elu na-eche mgbe arụsị ya ịbịarie. Ma a na-arụ ọ na-anwụ erie na ndo. Udo dịrị onwe ibe.